okenye ọbụla na-amaghị egbu ala bụ okenye aghụghọ. Onye asị ya bụ ụzọ ọsị ya amaghị egbu ọ ga-eji ndị dị ndụ wee mụọ. Onye asị ya jide ọkụkọ sọ na-atụ ya ụjọ mana elepụkwa anya ọkpụrụ ewu. Ntị adịkwa, ọ naghị adị ma okenye nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị. Vic nọ n'ụlọ ụmụ ya niile efu ọhịa. Ụfọdụ pụrụ nku, ụfọdụ epu ọdụ. O nweghị nke o gburu nku maọbụ fụọ ọdụ. Ọ na-anọ n'ụlọ ụmụ ya ndị nwoke buru nwaanyị bata n'ime ụlọ, ọ gaghị atụpụ ọnụ. Ụmụ nwoke achọrọ nwunye ya ndị nwaanyị bata n'ụlọ, ọ gaghị akwa mba. Egotere ya otu ihe maọbụ nke ọzọ pụrụ ha n'ime ụlọ. Ya na-eji ọ na-echetara ụmụ ya ndị nwaanyị ndị enyi ha nwoke ọ naghị ahụ kamgbe ma ọ dịkwa na mma. Ndị obodo ihe a na-eme na-anaghị amasị mee ka a dụọ ya ọdụ, ọ ghọtaghị ha. Sị ha kọrọ asịrị ahụ laa na be ha. Onye ọbụla akọpụrụ ya manyezi nkịta ha na shen. Ihe a ka ụmụ ya ndị nwaanyị megidere wee lụọ di. Oge ọbụla na-eweta mkpesa etu ụmụ ya ndị nwaanyị si agba n'ezi na etu otu nwoke na-anaghị esi ezuru ha. Ewelata onye nke a taa, echi ọgbasa onye ọzọ. Ewelata onye nke echi, nwanne echi ọgbasa onye ọzọ. Ụmụ ya alụzuo onye dị ugboro atọ, onye nke a ugboro anọ. Mana taa nweghịzi nke ha na di ha bi. Ha nọzi n'ụlọ nne ha tọhapụzi nkịta ha na shen pụtazie full time na street. Ụsụ enwezi ọnụ. Ndị nke nwoke esi ebe ha sikọta ndị nke ha na-alụ alụ emebekwa ihe n'isi ha, ha na-amụju ụlọ ka oke. Oge ọbụla ka a na-apịsịrị ya ma ọ bụghị nke diọkpara na nwunye ya, ọ bụrụ nke obere na nwunye ya. Oge ụfọdụ ọ bụrụ nne ha na ndị alụtara alụta, ime ụlọ na-adaghị agha agha. O wee bụrụ otu a ka ha si ebizi. Mkpịsị nwaanyị karị ịpịa ha oge ha dị na nwata ka ha na-apịazi ya ugbu a na nka. Akwa ahụ ha karị ibe mgbe ha pere mpe ka nne ha na-ebezi ugbu a na nka. Gee m ntị, ọ na-abụ ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenala. Agbakọrọcha egwu ọ laa n'ukwu. Nwa ahụ ị na-apịaghị ihe taa ga-apịakwa gị ihe echi, maka na ọ na-abụ nne na nna azụcha ụmụaka azụkwa ha. Mana ọ bụrụ na ezoghị ha ofuma, mgbe oge ruru ha ga-azụkwa gị. Onye ọbụla amụ ọdụ na mmiri. Mgbe ahụ ọ bụrụ na igbukala ote gị, ị na-ehizi n'ala. Ọ bụ ya mere ndị gboo ji wee tụọ n'ilu sị amụta azụ ya azụ na ụgọ ọmụmụ bụ nwanne. Ntị adịkwa, ya gazie.